Aka moto na-azụ. Ọkwa na ndị shọ n'iwe na-ebido. Moto na-azụ, moto na-azụ. Ya moto. Hey, hey, wait. Go front first. Ya mba ha guzole ba ka gabe. Whose academics, business, social, and political activities are reflected on the pedestal of who is in. Igwe Nkume, Aka Jọfọri, Igwe Nkume, Igwe Nkume, Aka Jọfọri niile. Aka Jọfọri, you're welcome. Igwe Nkume, Igwe nwere swag, Igwe chi ego, Igwe tozuru etozu, Igwe dị oke, odogwu Igwe n'obere chi ebe ọnụ. Aka Jọfọri, Anyị na-asị gị nnọọ n'ala Agịrịga. Onye eze, anyị na-ekpupụrụ gị okpu. You're welcome. You're welcome, sir. Aka Jọfọri, odogwu, ofu onye na-asị nnọọ. Yes, Igwe nwere swag, Igwe tozuru etozu. You're welcome. Kevin Jumbo, we have to come and officially welcome him. Kevin Jumbo, Abati Igwe, Aka Jọfọri. Yes. This is the day we told you that was going to be another history making day. Right. They are still moving round. Yes, this is my age group. We are not that area. Agudo, Oyeze, I'm preparing something to share with the world. Cruiser, Land Cruiser, same number, please. Go and repark your car. You are blocking like 7 cars. Land Cruiser, same number, please. Go and repark your car. Engineer, please, monitor my car. I don't like it. FST 650GU Lagos, Lagos GGE 09GP. FST 650 Lagos GGE 09GP. Please go and repark your car. Cruiser, same number, please. Go and repark your car, black in color. We're gonna use this song to welcome Amado Zora. One, two, three. The Jumia app offers you access to shop from various categories of products. You can check out our men and women's fashion, electronics and computing, health and beauty, and many more. Jumia, save money, shop easy. Daddy, daddy. Daddy, I've removed the dada. I now look like you. You know, it's been a while since the last time I came. I was thinking you were scared of me, so I had to go remove the dada because